ewo aka Unyami eze egwu nke ndị Anam Unyami music empire where you come isi music nwanne bai Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch oni ajiji obodo nwe mmelu nne ọ bụkwasị ndị egwu m na-amasị nwanne ọ dị ya Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch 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 ice arobi na-agwụ nne m okozi bụrụ egwu ji je igbo jolo n'aka egwu na-etile ndị Kpaike na Oguebigo ndị Chimeleze n'okolobịa wabụ ndị ọma na Niger Delta ndị ọ ga-adịrị mma onumekene Kpaike na Oguebigo nwabụ egwu na-etio nwabụ egwu ndị kalụsịa egwu ndị ije igbo jolo na unu mapụta ọzọ n'ebe okozi bụrụ nwabụ egwu ndị chi eze ajụjụ na-ajụ ụmụnne mụ nọ ya ga-echi eze ọ bụ mụ nọ ya ga-echi eze wule ka ego Kpaike na Oguebigo ndị oke olili ndị ije igbo nata n'ebe okozi bụrụ Kpaike na Oguebigo ndị ọma na Niger Delta onu mekene unu ibe onye chiri nyazelu ka ebili n'udo ịdị n'otu amaka ịdị n'otu ka eji ebi enu egwu Kpaike na Oguebigo ndị oke olili igede jide ya anaghị ya onye nwere mmadụ kasị akasị onye nwere mmadụ ka onye nwere ego Kpaike na Oguebigo wabụ ndị egwu m na-amasị Anamụ ka wasi benu Anamụ mgbesi atọ ndị Chimeleze na nwa Kpaike na Oguebigo ndị Anamụ mgbesi atọ Kpaike na Oguebigo ndị Anamụ mgbesi atọ unu mekene unu ndị ọma na Niger Delta iwe yọlụkọ ya enweta n'ụwa ya Kpaike na Oguebigo nne m okosi bụrụ unu mekene unu Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch subodi ya nwanne eziokwu ndị ọ ga-adịrị mma ndị Chimeleze na nwa unu mekene unu ka nje ekene ọga ndị ọga onye ọ ga-adịrị mma nwa Chimeleze ọga ndị ọga unu mekene gị ya bụ Ogbuefi Nzedigwe Ọnụọra chairman Kpaike na Oguebigo Niger Delta Asaba State branch na ime mmịata Anam Nzedigwe Ọnụọra mekene gị ebu chairman nwanne m na-ezo onye ọ ga-adịrị mma nwa Chimeleze Nzedigwe Ogbuefi Nzedigwe
Sedi igwe ọnọra Ugochi meleze na nwa unu mekele iso na Kpaike na Oguebigo ndị oke olili wabụ ndị ọma na Niger Delta ọnọma Sedi igwe unu mekele gị ịbụ awa ebu chairman ọnọma Sedi igwe isi kwelu uberetu unu mekele gị Sedi igwe ọnọra unu mekele gị kedu maka Clement wabụ nwanne Obugo vice chairman Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch nwayọ Kpaike na Oguebigo ndị oke olili ka nje nwere ekene nụ Clement nwabụ nwanne Obugo nwachimeleze Clement nwabụ nwanne ịbụ vice chairman Kpaike na Oguebigo Niger Delta ndị ọma na Asabase ndị chimeleze na nwa unu mekene unu Clement nwabụ nwanne Obugo vice chairman Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch Odogwu nwanne ata obodo eze mekene egwu abụ Kpaike na Oguebigo ice isi kwelu ugoretu Kpaike na Oguebigo ndị oke olili kedu maka Ignetus Ekwalọ mekene gị ide anyọm Igine nwanne m nwachimeleze Ignetus nwa Ekwalọ Ignetus Ekwalọ Aishi Bosman secretary Kpaike na Oguebigo mekele gị ọnụ oge adịla mma ọnụ ọma bụ Ignetus nwachimeleze eze ọmọgọ na Ngozi unu mekele gị mana eziokwu secretary Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch Odogwu na mmịata obodo eze ofu nwa ka nwa na abụọ jidie mekele ọkwa mmịata obodo eze ka o si ejenu osugwe na Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch ndị nwere obi eji eli ego nụ ndị ọ ga-adịrị mmanụ o nwere mmadụ onye akasị onye nwere mmadụ ka onye nwere ego Kpaike na Oguebigo ndị oke olili unu mekene unu ndị chimeleze na nwa ndị ọma na Niger Delta kedu maka Ikechukwu Azọ Ideyi financial secretary Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch Odogwu na mmụọba na mekene yi niile onu mekene gị ezi oyi Ikechukwu Nwazọ Ideyi ịbụ financial secretary Kpaike na Oguebigo ndị chimeleze na Niger wabụ ndị ọma na Niger Delta unu mekene ndị chimeleze na nwa ọkwọnye gbapụ ebe onye tara ahụ ya dị amụta unu mekene Ikechuo ime aka na-edela ya akwụkwọ unu mekene ka ikenekwa Obugo Edochie aka Pioneer Provost Kpaike na Oguebigo Niger
Delta Asabasi branch ọ bụkwa na mmịata Anam obodo Eze isi eje mekene yi ice ọ dị ya Obugo nwanne m nwachimele ezolokwu Obugo nnọọ a Obugo nwetechie Ugochimele ezolokwu Obugo wedochite onye ọ ga-adịrị mma ya bụ pioneer Kpaike na Oguebigo anya bụrụ ugo ya Kpaike na Oguebigo ndị oke olili unu mekene onye ọma pioneer unu megere gị unu megere gị ịbụ provost Kpaike na Oguebigo Niger Delta odogwu na mmụọ bụ agụ ice Kpaike na Oguebigo Niger Delta Asabasi branch Kpaike na Oguebigo Niger Delta Asabasi branch Kpaike na Oguebigo Niger Delta Asabasi branch igede sugbodi na-egwu ice kedu maka Dominic Udeze wime dị alọ n'ime mmịata obodo Eze Dom wime mekene gị Dominic wime na ndị be ndị Igbo si na anyị akara aka dị ele nwa ngwụlọ ọ bụ ka akpara akpa ka echi si ekwenụ o wee bụrụ eziokwu bụrụ ka onye ọ ga-adịrị mma ice unu mekene gị Dominic Nwime nwachimele eze Dominic Dom Udeze anya bụrụ ugo nwụlịala ya Dom Nwime egwu abụ Kpaike ndị Chimele eze na nwa Kpaike na Oguebigo ndị oke olili unu mekene unu anya bụrụ ugo nwụlịala ya ịla ice ayokokokoko ayewume Dominic Udeze nwachimele eze Dom unu mekene gị Mgbadike Dom na Lungosi Dom Nwime ya bụ Nwime dị alọ unu mekene gị Dom unu mekene gị onye mmịata obodo Eze onye mmịata obodo Eze dike mmụọ bụ ka isi eje payasa gị na Lubili ebe ahụ ka ede kpata ego onye ọma na Niger Delta odogwu Dom Nwime onye ọma Dom Nwime na mmụọ bụ ime ebe ahụ ka isi eje odogwu onye obodo Eze Mgbadike Dom Nwime unu mekene gị Nwime dị alọ mana eziokwu ka nje nwere ekene ka nkene ịma ya bụ Emmanuel nwa bụ nwanne Tiger unu mekene gị osu egede ya bụ osu baba ofuti na-egbe ọgwụdogwu isi gwelu ugogoti uwu mgbachie na-eme ofulodo n'enu Emmanuel anya bụrụ ugo nwụlịala ya ịma nwa bụ nwanne Tiger onye ọma osu baba nwanne m osu baba egwu abụ Kpaike ndị Chimele eze na nwa Kpaike na Oguebigo ndị oke olili nwa bụ ndị ọma na Niger Delta anya bụrụ ugo nwụlịala Kpaike na Oguebigo ndị oke olili ịma nwa bụ nwanne mekele gị ice ịma nwa bụ
nwanne Tiger osu baba osu egede ovu ntine ebe ọ bụkwa nke bụ ovu mbaji ya na moflo ezigbo m na-ata obodo eze ọkwa na mgbede eze ka isi eje ụmụ ada mekene ya Kpaike na Oguebigo ndị oke olili landlord ka ịbụ osu baba ijo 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 ice igede ka nje nwere kena kenike chukwu ya bụ ike chukwu mmọnwụba nwachimele ikechu mmọnwụba ikechu nwa mmọnwụba ya bụ ike chukwu nwa mmọnwụba nwachimele ikechu ugochimele ikechu eke ememina okotoko mekene gị odogwu na mmịata obodo eze n'enu ikechukwu nwachimele ikechukwu nwa mmọnwụba isi gwelu ugwu ikechukwu Kpaike na Oguebigo ndị oke olili ndị ọma na Niger Delta n'ichimele eze na Niger wabụ ndị ọma na Niger Delta Kpaike na Oguebigo anya bụlụ ugo nwụlịalụ unu mekene ikechu ọya aka m onye nwere mmadụ kasị akachụ ikechu mmọnwụba eke ememe n'okotoko nwachimele eze nwanne m odogwu onye obodo eze Kpaike na Oguebigo Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch kedu maka ọjị akọ egwatụ aka ọjị tielu ego na ọdame etiti anam mekeneyi onye ọ ga-adịrị mma nwachimele eze mbe odogwu ọjị akọ nwachimele eze nụa ọjị aka egwatụ ọjị aka egwatụ nwachimele eze nụa unu mekele gị ọjị tiele ego nemoni tiele ego onye ọrịa m obe odogwu na itiele ego Kpaike na Oguebigo n'ichimele eze na Niger iso na Niger Delta Kpaike na Oguebigo ndị oke olili odogwu ọjị akọ nwachimele eze nụa egwu atụ ọjị tiele ego ọjị tiele ego ndị oge adịrị mma mmadụ na-ekwuzi ozi n'ebe Kpaike na Oguebigo ndị oke olili iwe yọrọ ka ọ ga-enweta iwe chọrọ ka ọ ga-enweta dezienu na egbuo n'aka nri emma ka ọ ga-egbute dezienu na igbuo n'aka ekpe gị emma ka ị ga-egbute ebe igburu n'iru gị dezie na ị ga-egbute mma ịta ọnụ azụ ugbo nne mmụọ na ị ga-egbute mma Kpaike na Oguebigo omekene onye sụrụ abịa ga-azụta onye zụrụ ahịa ga-azụta abịa onye lụrụ ọrụ ga-alụta ọrụ Kpaike na Oguebigo iwe na-eme ya mali arụ iwe onye na-eme mali arụ isi kwelu ugo na-etu kedu maka Sunday Chidokwe mekene gị ọnụọma bụ Sunday Chidokwe nwachimele eze Sunday unu mekene gị Sunday unu mekene gị Sunday Chidokwe anya bụlụ ugo nwụlịala ya ọnụọma bụ Sunday aka Akụzuo 1 na Nyata Anam
tuo ndị ụlọ ọnụ onye ọma bụ Sọnde Mgbadike Sọnde na Longozi iso na Kpaike na Oguebigo ndị Chimeleze na nwa bụ ndị ọma na Niger Delta onu mekene oyakamu Sọnde nụahụ oyakamu Sọnde na Longozi onye obodo eze anya bụrụ ugbo nwụlele ya onye mmịata na mụ na ya dee kedu maka Sọnde Shibata aka okwu n'ọlụlụ onwe ya 1 na Anam Sọnde Shibata aka okwu n'ọlụlụ onwe ya 1 na mmịata Anam mekene yi oyakamu Sọnde nụa Sọnde Shibata nwa Chimeleze Sọnde okwu n'ọlụlụ onwe ya okwu n'ọlụlụ onwe ya oyakamu Sọnde nụa igede etemara rorogu me mama rorogu ojodini okwu molmo mbocho kala biliko na akpọkọ ọnụ bọsa na jechi n'aka na-egwu anya ka pedilo ma neke mmụza mdo ka ahụ ọnụ ma enwere ike mmụọ obi obere ọnụ tikwire nne ka meka bụbụrụ mmanụ ka na-ele abara n'ụlọ ndị ọ ga-adịle mma anya ọ ga-adịle mma nwa Chimeleze Pọlụ nwa bụ nwanne Mgbadike Pọlụ nụa Mgbadike Pọlụ demme Pọlụ nwanne m odogwu nwa mmụọ bụ agwụ nwa Chimeleze Pọlụ nwa bụ nwanne Kpaike na Oguebigo ndị oke olili unu mekene ndị Chimeleze na nwa oyakamu Pọlụ nụa oyakamu Pọlụ na Longozi egwu abụ Kpaike na Oguebigo Niger ndị ọma na Niger Delta ndị Asabanse ndị Chimeleze na Asabanse unu mekene ndị Chimeleze na nwanyị Kpaike na Oguebigo ndị Chimeleze na okorobịa ndị ọma na Niger Delta Pọlụ nwa bụ nwanne nwa mmụọ bụ agụ unu mekene ego gị kedu maka Emma Obidike Emma Mentola na mmụọ Anam n'enu Emmanuel ka nje nwele kene nwanne m ya bụ Emma Obidike aka Mentola ya bụ Emma Mentola mmụọ baka ose bịa mmụọ baka ose je nwe odogwu mmụọ bagụ nwa Chimeleze Emma Mentola unu mekene gị nwa Chimeleze Longozi Kpaike na Oguebigo ndị oke olili kedu maka Mmeze Izuọba Idigo Nwajan nwamụ enwelu m Anam mekene gị Mmeze Izuọba Idigo Ajachi na ụmụ enwelu m Anam mana eziokwu eze ọmọgọ Mmeze Nwezuọba ya bụ Nwezuọba nwa Chimeleze Nwezuọba Idigo Ugo Chimeleze Mmeze Ugo Chimeleze nge
onye ọ ga-adịle mma mmadụ enu ekwuji ozi nye onye ọma windigo nwanne m ebu ajaji wachimeleze ajaji nwamụ enwelu meze chio ake na Oguebigo ndị chimeleze na nwa unu mekenu ndị chimeleze na nwa kedu maka Chance Okonkwo Enive former chairman Mekenegi aka Honorable the man one of Odama Etiti Anam Ice Kpaike na Oguebigo Ndoma na Niger ndị chimeleze na Niger wabụ ndoma na Niger Delta ndị ọ ga-adịle mma ndị chimeleze na Niger unu mekene unu ndị enwere egwu nwekere chasị onye ọma bụ Chance Okonkwo nwanne m onye ọma wee n'ive nwa chimeleze oge ịbụ awa former chairman odogwu honorable onye ọrịa etiti nwanne m unu mekere gị nwanne m onye ọrịa ma ọbịanụ ahụ onye ọma Chance na ya adị n'olise chukwu ọbịa Kpaike na Oguebigo ndị okolidi unu mekene m iwe chili nyazelu iwe onye chili nyazelu kedu ndị njibi egwu a ice mgbadike dọmụ nwime dọmụ nwudese dọmụ na ịma nwanne m ịma ya bụ ịma nwa bụ nwanne Tiger gị na dọmụ nwime unu kpọlụcha ụmụ ya mee si m ụmụ je n'igwe unu nwetara ego nji eti egwu ahụ ndị nne etile egwu ndị chimeleze ndị ọ ga-adịle mma onye ọma dọmụ nwime biko gị kenele ụmụ ịmanwa bụ nwanne osu ekene ya bụ ịma nwanne m nwa chimeleze oge gị na dọmụ na ọ bụ unu kwụrụ ụgwọ ndị eti nwa bụ egwu ọkwa na Kpaike ndị chimeleze na Niger ndị ọma na Niger Delta ndị ọma unu mekere dọmụ nwime ọ bụ gị na ịma osu egede ọ bụ unu nwetara ego si ka itieli Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch egwu a ka ndị wee bịa a sị na ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu ịdị n'otu ka eji ebi enu nwanne ọ dị a kedu maka onye ekweli ogbowe na ime mmụọ bụ Anam onye ekweli ogbowe mekene gị nwa mmụọ bụ agụ egwu a bụ Kpaike na Oguebigo Niger Delta Asabase branch brọda onu mekene gị mgbadike onye ekweli nnụ ahụ onye ekweli ogbowe nwanne m onye aka m onye ekweli nnụ ahụ onu mekene gị onye ekweli ya adịla olise ibu ogbowe ọhịa mụ nwa chimeleze ogbowe odogwu nwa mmụọ bụ agụ mgbadike onye ekweli nwanne m ikuku agụ na-eche agụ eziokwu kedu maka Nnamdi Nwakonuche aka Sapete Odu na mmụọ bụ agwụ ice Chukwuma ọ na-agwa anyị n'aka tụọ achọ
esogbu kedu maka Augustine Okechu Ameke Ide aka Anyafua na Mmiata obodo eze ọ bụkwazi memba ka ọ bụ n'ọdịgo mma onye oge adịle mma isi welu Augustine nwoke chụọ Anyafua na-alụ ọlụ n'ime Ogosi bụlụ Augustine ya adịla Olisa Chukwu ọbịa Augustine nwoke chụọ Ameke Ide eze Anyafua na Mmiata obodo eze mekene gị obu ibu ọwa a na-egwu ana-ebe iwe ezuru ka ọ na-eme Kpaike na Oguebigo akaliga egwu unu akaliga egwu abịa na anam mgbe satọ Kpaike na Oguebigo kalisiri ndị na-eli olili abịa na anam mgbe satọ Kpaike na Oguebigo kalili ndị na-eli olili unu mekene unu ebele unu niile ibunu ji eme ọkọ ya gwụkwa na-akwụ ibunu ji eche ọjị ya gwụkwa na-akwụ ka nna gọrọ iwe nwere ike oji aba ibunu ji aba mba n'ebe ụmụ si agwụkwa na kedu maka Sunday Agwalo Onochie aka Nwachi na-emelu na Mmiata Anam Kpaike na Oguebigo Niger Delta Asaba branch Kpaike na Oguebigo Niger Delta Asaba branch Kpaike na Oguebigo Niger Delta Asaba branch Sunday ezi emu Nwachi meleze Sunday nwa akwalo nwa Onochie Nwachi na-emele iwe Nwachi meleze onge odogwu onye obodo eze onye Mmiata obodo eze unu mekele gị Nwachi meleze nnụ ahụ onye ọ ga-adịrị mma mmadụ enu egwujozi n'ihe kedu maka Chukwuma Obiike aka Nnabuike na ụmụ eze Anam mekene yi odogwu Chibuko nwanne m Chibuko nwa Obiike ọdọma Nnabuike nwanne m Nwachi meleze nke eze Oliego Kpadike Chibuko Oliego nwanne m Chibuko daalụ Nwachi meleze gawa n'iru ọdọma nwa Obiike unu mekele gị Nnabuike nwanne m nwa eze Anam anya bụrụ ugo nweleala ya anya bụrụ ugo nnọọ Kpaike na Oguebigo ndị oke olili ndị ọma na Niger Delta onye ọma ndị Asaba nse ndị Chimeleze na Asaba nse unu mekene unu anya bụrụ ugo nweleala kedu maka Igbanugo Ilegbuna aka try and see na ụmụ enwelu Anam mekene yi unu mekene gị onye ọma Igbanugo Ilegbuna aka try and see ụmụ enwelu anya bụrụ ugwu nwụleala ya onye ọma bụ Igbanugo Ilegbuna odogwu try and see Kpaike na Oguebigo ndị Chimeleze na okolobịa edọma na Niger Delta Chimeleze gawa n'iru
unu mekene iwe yọrọ ka ọ ga-enweta iwe chọrọ ka ọ ga-enweta iwe onye yọrọ ka ọ ga-enweta n'ụwa ya unu mekene ice kedu maka Ikechukwu Joseph aka igwe na ọra m etiti anam odogwu Ikechi igwe aiki eso ya ọchịmele jọmbe onye ọma Ikechi igwe Ikechukwu Joseph ọnụ a ọchịmele eze aiki onye ọra m etiti na alụ nwanne m odogwu nwa mmụọ ji agụ madike aiki Ikechukwu ime Ikechi igwe Ikechukwu Joseph Ikechukwu onye ọrịa ama ọbịa nnụ ahụ Kpaike na Oguebigo ndị oke olili unu mekene unu kedu maka Sunday mmọnwụ ba ọ na-eziokwu Sunday mmọnwụ ba mmọnwụ MP 1 Isaa na mmụọba agụ mgbadike Sunday nụ a ọnụọma bụ Sunday ezi ọhịa mụ Sunday mmọnwụ ba odogwu ihe bụ mmanwụ na-atụ mma nke mmanwụ na-atụ mma nwachimele eze Sunday mmanwụ ba mmanwụ unu mekene gị MP Isaa odogwu nwa mmụọba agụ unu mekene gị Kpaike na Oguebigo ndị oke olili ndị ọma na Niger ndị chimele eze na Niger Delta unu mekene unu jide ya kedu maka Ọkọnkwọ Ogolo na Mmịata Anam unu mekene gị ice onye ọ ga-adịrị mma nwachimele eze Ọkọnkwọ Ogolo nwunye mmịata obodo eze Ọkọnkwọ Ogolo na Mmịata Kpaike na Oguebigo ndị chimele eze ndị Kpaike ndị ọma na Niger Delta Ọkọnkwọ Ogolo nwanne m unu mekene gị anya bụrụ ugo weliala ya Ọkọnkwọ Ogolo na ihe adịla olisa tugbo Kpaike na Oguebigo ndị oke olili ọgwanedọmụ nwe ime ya wetala ego ya na-eme osu ekele wa wetala ego njije n'igwe mana eziokwu ice mana eziokwu dọmụ nwe ime mekene gị esi ka nkenele gị Iginetus nwa bụ nwanne Abit na Mmịata Anam ya na Odigbo Ezebilo Atọ Nweze ice onye ọ ga-adịrị mma mgbadike dọmụ nwe ime onye ọma dọmụ nwe ime gị si m okene
iginetu suwa bụ nwanne onomatit nwachimele ji gị na peti nwamma bụ nwanne m nwachimele ji gị na peti igine gị bụ igwe mụmụ ya o ji mụmụ ya ma ọgụ ibele mụmụ ya si mụmụ gbawas igi na peti na ya adịla olisa chukwu dọmụ ime nyasị m kene gị dọm ka nkenelu ya ọnụm odigbo nwanne m odigbo ezebilo nwanne m esi oyi m odigbo ezebilo ọnụm atọnwe eze dọmụ si m kene gị kpadike dọmụ demme dọmụ si m kene n'ihe nwanne ndoge adịlị m isi mere gị nọ kedu maka ịma osu egele ọ sị ka nkelele ya anekwe ọkaka agwụ ọcha na mmịata anam agwụju ogbalị elu anekwe anyanwụ ara igwe owu nchi o mekuteli owu mbọsị na mmịata obodo eze ọchịrị ọzọ chief anekwe ọkaka mekene yi imosu egede sika nkene go ice igende isi gwelu ugo netu ọnọma nekwe ọkaka ra usu egede si nkene gị onu mekene go ice osu baba yesu waka nkenele gị Sylvester ekwenze osili na mmịata anam osili mekene gị ọnụm osili aka ataka nwachimele eze osili nwanne m unu mekene gị Sylvester ekwenze nwanne m nwachimele eze nụa usu egede si m kene gị unu mekene gị ọsụ ka nkenelu ya ọda chọrọ m anekwe ọkaka aka authentic mekene gị authentic big osu egede si ka nkene gị ọnọm authentic nwanne m nwachimele eze ote nwachimele eze nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ndụ ya nwọgala mesịrị bụrụ ọgala n'ime ụwa ya unu mekele gị nwanne Sunday ndụ ahụ ice osu baba yesu ka nkenele gị dozie ịma na bụ dozie nwe ma osu egede mekele gị nwa agwụghị agwụ nne ya dozie nwe ma nwachimele eze dozie unu mekele gị mekelego osu egede Kpaike na Oguebigo ndị chimele eze ka anyị na-azịa ụgwọ eze bịa je ya ka anyị ji